ụmụnne m unu anụkwa ihe m na-akụ ngalugbo n'ọhịa na-akpọ weapon fashioned against the mother. Ka m gwara m igbu oge na anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fonu sị m nwaanyị mba nọ m za ya sị m na ụjọ dị ya na nsogbu na ọ dị n'akarịka na mgbotowara ụmụnne na ụlọ gbatara ya ose enyemaka na nsogbu na ọ dị ya gaa n'ihu sị m na mpa ya lụrụ ndị omi 7 wives na mpa ya kpatakwara n'ego na mpa ya rụọ ụlọ n'ihi na mpa ya nwere ala. Mpa ya wụ the only son ma nwee ala nwekasịa na mpa ya kacha enwe ala na kọmuniti ha. Ọ ya ka o werela ala ha na enwere ala ha wụ about 7 plots nga ha kpọrọ their compound, their isi obi, the main family house, no more than 7 plots of land n'ofu ebe. Abịa gbaa ya fence rụkasịa ya ụmụ nwaanyị 7 ya ahụ otu aka oshi ya shift aka ya rụọra ndị ka na family ya ụlọ, ya shift aka otu ya rụọra ndị ka na family ụlọ, ma ha niile bịa nwezie very big obi nọ na center, very big obi, wide obi a na-akpọ ya ndị ọzọ na-eche akpọ ya na language ha, mana ndị Igbo na-akpọ ya obi, ebe a na-anabata ọbịa, ebe a na-eme meeting, ya nọrọ na center very wide. Then nwunye nna ya ka ishi ote mpa ya shi rụọ ọrụ ụlọ nke ha, nke ya na papa ya kacha dị very big. Ụlọ mpa ha kacha big na section nke ọkwa n'ebe a ka mpa ya na ebe akwa ya na nwunye ka ishi nọ. Ndị shift aka rụchara ụlọ ndị omi from second wife taka eshi shift. Ọ na-eme mpa ya na-eme ka shọ na ihe niile ụdị ọkpara ndị omi nwunye ndị omi ya ha megacha ọfụma, o fixiri ha well. Ha na-eto n'obi ọma na-enweghị nsogbu ọbụla. Nwaanyị mba nọ na m lekiri mana ha nwere gidere mmadụ na compound ha, a na-akpọzi ha mini community. Ihe eji mara compound ha mini community na ịbata nga ebu na mfụ mmadụ na-ehi erikarịka, enwe ụdịka mmadụ ị na-aga ahụ and enwe ike ịkọ somebody ihe na that nwa shi na family ha na ha na-agbakarị ụgbọ ọgụ. Enwe ihe nwanne ke nne buru afọ, ọnwa nwanne nwunye nna, ọwa onye ọbụla, as long as so a member of that family that their surname na ha na-akpọ ụgbọ ọgụ na you dare not na ọgụ kacha mma n'ụlọ ha nga ha na ha nwere ike lụcha gbara ụtọ, anaghị nwe onye ama a na-apụta etiri aka because a maara ha n'ọwe ha n'ihi na mama ya wụ the 4th wife. Then all of a sudden diọkpara nke ishi agbabiri nwa na papa ya liri diọkpara ya ebe na ya agaghị agha na onye gburu nwa ya nwoke bịa kweta, n'ihi na ya na-ahụta na nwa ya nwoke na nwa ọnwụchie na ọ dị ọkpara overall dị ọkpara na ya agaghị agha, ya agaghị ekwe emege ihe niile ebe juru yorụzi ka mpa ya forget zere ka onye mere si ya chefuo ihe niile o kwuru na ọ ga-eme. Papa ya echefuo ihe niile na nlezie ihe na-eme na after elichara nke diọkpara, mpa ya bido behave somehow, mba niile ọba na threat niile na onye gburu nwa ya pụtakwa kwere rugizi ka ha werere mmiri quietness wụọ mpa ya before mara mpa ya rịawa, before mara mpa ya nwụọ. Ka mpa ya nwụwakwara nwụcha, o weta aka 3 years diọkpara second wife agbabiri ha kwe nwụọ, ebulalo ya. Onye ọbụla gbawazie gara sọ gịnị na-eme, gịnị na-eme, what is going on, what is going on, what is going on, what is going on. Then Kenta the 7th wife bịa kwuo ma mgbe nwere meeting, ọsọ ha kpọrọ meeting ka a mara ihe wụ the problem before mmiri akarịa garị. Nwunye ke ntakịrị the 7th wife asị na enwere ebe ya gara, wee gwa dat na papa ha ya wụ di ha gwụrụ ọgwụ ọjọọ na o mere onye aka ya dị ọcha ọgwụ, na ọgwụ ahụ o mere onye aka ya dị ọcha na ọ ya wụ ihe sọfaga na o buterele ha okoro eto. Onye ọbụla gbaghara ọjọọ si ebe ewe ebe ka ọ gara, ya sọ wụ ministry ebe a na-ebu amụma. Ajụwa ese ebe ka ọ nọ na ha ga-like ịga ka a nọrọ ya n'ọnụ the woman. Ya so oke emechaa ka ya kpoo the woman. Ọ ya ka etiri meeting esha ga-eme the woman invite, esendere the woman ego ya gara bịa repeat ihe exactly ihe nwunye nna eke nta kwuru. Onye ọbụla elekọrịtawa onwe, o buchakwala amụma ya, gwa ha na ha mee ekpere 21 days, onye ihe onye azụ ihe niile wụ a member of this family ga-participate. Ha niile ejekọ aka ọnụ mekwana ya wụ ekpere mee with from ala obi ha mee dị ekpere. Ya ka emekwere ekpere nụtara mechaa 21 days. Only 2 months after emechara dị ekpere,
diọkpara ka atọ nwunye nna ya ka atọ agbabiri ha nwụọ n'ote ya na akụrụmi mgbe nọ na mọchụarị ebe niile eteworo osu esusha ebe niile eteworo a na-ajụsị ịnụkwa ụjọ ezuo ya ahụ ya na-ahụta na ọwụ ya nwawo the next diọkpara to die na ọ ga-awụ ihe nwaanyị ahụrụ wụ eziokwu kama ọ solushon ekpere ha mere rụkwa ka enwere ndị mebiri rụkwa ka eshi n'obi ha mee ha na-ebozi ya na ha emeteghị ekpere ahụ ma ọ bụrụ ma dị woman ọhụrụ ọhụrụ a na-ahụzi ya na ọ bụrụ eze dị hotin bo mpa ha nọ mpa ha emechaa somebody suggest ara ha na ọ bụrụ na ọwụ ihe eburu n'amụma na ọ papa ha na why not ha nwee ike buo mpa ha ahụ gbaa ya ọkụ na ha bopụta ya remains ya gbaa ya ọkụ nke ọ gbara refo n'ilis bopụta ya gbaa ya ọkụ na solution ga-ebidokwa from there n'ihi na diọkpara mara ya n'aka na ọ ya nwawo next person now diọkpara ke from the fourth wife ya sị mba na ya agaghị adị ndụ ebopụta mpa ya elirili gbaa ya ọkụ na something in him na gwa that na papa ya onweghị ihe niile na-asị mpa ya mere ọgwụrụ ọgwụ ọjọọ na ya ahụtaga na ọ papa ya mere destin na onye mege ihe a dịka ọ dị ndụ na ọ ihe ha mechara na meeting nwanne ya nwoke step brother diọkpara nwunye nna ya ka atọ ozu edorokwa na mọchụarị ọ ya ka ya nọ nwanne ya nwaanyị bido ekpo esi brọda na ihe elokwe na osu shala na okporoọla na mkpọtọmkpọ na ọ gbawakwala na ụzụ na ọ tọọla na ele ebe ya nọ na elowe ya efile na ọwụ naanị nwanne ya jụọ sọ gịnị mere ọ si ya elowe na okporo ala na eziokwu amapụtashiwa na olọta na abụọ ya okwuole ihe mere nụ fat okwu daga na ya gwa ya si ya agaghị amali na moto hapụga ihe niile na-eme gbara lowe na o brifụta ya ọgwabasi ya elowe na ọ ya nwawa onye wụ tọn honest ọtọn ya na according to onye mege ihe na abụọ ya ekwuole tei n'ọnụ and abụọ ya ahụ ọ na-ekwu wụ diọkpara the seventh wife mana ọwụ mbe ọwụ deze a sị na agbara ya oke agbara kọrọ bi n'ime the boy na ọwụ a young boy but ọ na-ekwu okwu ka ndị mpa ọ na-ekwu emecha ndị okenye eme emecha like ancestors ana mgbofụla na-akpọ ya ancestor ọha eji mara na village ha na ọ na-ekwu eziokwu ihe ọ hụrụ ihe ọ na-ekwu ọ chọghị ịma ma ewu nne ọ chọghị ịma ma ewu nna ya ọ bụ enwe oke mgbe this type of person now omemind ị ga-aga kọrọ eze ha aka na-agwa eze n'ihu ya na ọ bụ onye arụrụ ala na ewepụga aka nga oji so ọ na-awa okwu ihe ndị ọ na-agwa those things na na-abịa ahụta ya na ọnwe onye iberibe ha si aka nzuzuru pụọ nga mgbe ị ga-akọ nonsens a na-ahụta okwu ya asa okwu onye iberibe mana spirit nọ ya n'ime wee very old man a na-ahụta ha niile eto na ọ very young boy mana ọ na-ebihave ka ndị mpa ya bụ igbo ibida bịa won and ọ na-atụ ụjọ ka onye ọhụrụ ya gakwu na-atụ onye ahụ aka a na-ahụta ya na owe onye iberibe mana ọ na-ekwule ihe obi ya and ihe eji mara na ọ na-ekwu ezi ọ na-anagide ekwu ihe n'ọhụụ ọ gaga nwa ahụ echesi hakwa nwa ahụ jie na ọ hụrụ ya ebere ote tụrụ ya ga ebe ahụ nwa ahụ nọ n'ebe ahụ so ọ na-awụ emewe ihe mgbe ụfọdụ ahụ ya emechie ọnụ na ya ka nwanne ya nwaanyị kpere na abụọ ya ekwuole nte ancestor ya jụọ ese ancestor ese ọsị gị na ọsị ya lowa na ya lowakwa bifo ihe bughị ibe ya eburukwu ya gbara oso lowa ọzọ akwụtụọla ya gbara n'lowe ya notice na akpọla ụmụnne ndị ka ọzọ ndị ke from other mothers step mothers ya ndị ke ntakịrị akpọwala ya na phone si ya lowa na ya lowe na ele ebe ya na ya lowa ya sị nọkwa ka ọkọlụ ka ya na-awụhụ naanị nwanne ya nwaanyị kpọrọ ma ụmụnne step have brothers and sisters ya ndị ke diọkpara nwụrụ n'otu oshiri anyị ọbụla na-akpọ ya na drọpụ ọnụ anọda kọla na-abịa si ya lowe na elo ya na mba sị mba ya na ihe na ọ karịala ya manya na moto lawa ya laruru akpọ meeting family meeting azọ gịnị mere abụọ esi ya ekwuele ya ga-ekwughekwa ya ọzọ na nne na ahụkwa ya na everyday ọfụshi isi gawa chọọchị na ọwụ onye ọgwụ na ọhụ na nne nọ n'ngala na ọwụ onye ọgwụ na ọgwụ ọ na-agwụ na tu ekeghị na ya agwala na o wepụ aka na ihe gbasara gwomagwo to o si egbuchiri ya ụmụnna ya egbuchiri ya ndị diọkpara egbuchiri ụmụnne na ọwụ naanị ya ga-ebi ngala na ya gwala nne mụrụ ya na o wepụ aka na ihe ọjọọ ọ nakwa agwụ afụshikwa isi onye ọbụla elekọrịta onwe mama ya gbo jes ọ dị ka ara agbawale ọ dị ka ihe nzuzu ya ahụ nụnụ ọ dị ka ọkarịwale ha si ya na ya chere na enweghị eji mara abụọ na abụọ ọsị gị na ancestor original ancestor ya sọ ọwụ ya na ya ha abụọ na ọwụ ya na ya wa ancestor ya ancestor eziokwu na ya awụ onye isi ndị eziokwu n'obodo as long as ya dị ndụ na ya ga na-eji eziokwu akpọgbu isi onye ihụrụ onye azụ
asị ya na egwugharịda elekwe na ụdị o ji ebile ngakọ na mmanya n'ụdị a mmanya na-achịchụchi ya ọnụ ya masị mmanya na ya chere na ihe na nwanne nwoke na ọ warala akwa o tozuole dị mkpa na ọ chụkpuli ọka n'ọnụ hapụ ya ka o kwuo okwu ajụwa asịstọ gịnị ya asị na mama ya na ha ajụọla ihe kpatara nọ mgbe diọkpara ka ishi nwụrụ mmanya ga-eweta ewu ojii egburu na beria egbuo takerie mama ya agwa ya sị ya esokwala ata ewu ahụ a na ya jụọ mmesọ gịnị mere ya ga-eji agaghị eso ata ewu na ole ihe mere ya ga-eji aga ata ewu na ya ga-ata ewu nne m mama ya agwa ya sị ọ gakwala ata na ya gwakwala ya onye ka ya nọ hụ mme ka ọ kpaga nkata uche otu nwaanyị ha na-akparịta nnọọ nkata na-ekwurịta nkata akparịta nkata mama ya agwawa sị n'akụkọ na as long as nwa ya diọkpara mebiri emebi na enweghị ka onye ka diọkpara ya ga-eme ala ka ha kwụrụ lolololo na asha ya sị nụkwa mama ya nwere ya ọsị ya mebiri emebi otu ụgbọelu ya dị mkpa otu ụgbọelu ya emebiri emebi ya dịkwa mmebi emebiri na nwaanyị na ogwu wala jọb obido ya nọrọ ihe mma ya kwuru onye ahụ ajụwa sị na kele ụgbọelu na-enwụrụ na mọchụarị o wetakwala ewu ka ewetala ewu n'isi mma ya gwa ya sị ọ na-ajụtụkwa ajụ na ya ewepụtagwu na ewu na ọ ewu ka a na-enye ha na ha nga ha atacha ewu ha tachakwa na atacha ma onye ikporo ahụ weta dị ewu onye ahụ nọ n'ọ dị next one and ọwụ ya nwa ka ọ mara ya nwa akụgo akụgo mgbo na ọ ya ka ọ mara n'aka mitin ahụ abụọ ya na-akụ asịstọ na-akụ mma ya na-agboje mma ya kwana igboje ọ ya ka ụmụnne ndị ka lishirila diọkpara nne ha ehuru ọkụ ebe niile ha amịa mma na nwunye nna ha gọrọ ọ ga-ekwurịrị ihe nwa ya nwoke chineke yuzuru nwa ya nwoke and na gịnị mekwara na nna ha kwanụ bikos papa ha bilitere na infat na obodo onye nwe onye nwaanyị a ọsọ bịara nga abịa ebu amụma ọ ka onye kwurugala ebe onye ọbụla ekwurugala ebe famili a na-akpọ mini kọmuniti mmadụ nwe onye a na-eji ma ụmụazị ma okorobịa onye ihu ọ na-azụ a na-akpụ orikarịka mmadụ ka nkụ ya gwawa ha so ọwụghụ taa ka a ga-esi enweta solushon na ha nọrọ ọdụ gudetin na onye ọbụla dị ọkpara mara ka a na-egere ya ntị ozugbo ya so ụmụnne nọrọ n'ọdụ ha nọrọ ọdụ ya gwawa ha sị elecha anya mgbe na enwere rizin chineke ji na kpoko ha for meeting na okpo ha ka ha kwuru onye ka ekwurugo ebe onye ka ekwurugo ebe na ya kpelite nwunye nna ya wụkwanụ nne dis abụọ ya si na ọ hapụga mgboji ahụ ọ na-agbojaga abụọ ya na abụọ ya na ọnwa nne ha ọbara ha na ọ gịnị iwe ihe ọ maara o nwere ikwu na ihe a dis dia brother na-ekwu na abụọ ya nwere ike ndị ọzọ nwere ike hụta abụọ ya so onye iberibe ifu ihe onwe ewu nne nwere ike were na ọwa onye iberi na-agba ya achụkpụ ya ọka n'ọnụ mana enwe ihe eji mara disi ọma n'obodo na ọwa onye eziokwu ọ naghị ekwu ihe ọ na-ahụ na ihe onye ọbụla ji mara n'obodo na ihe nwa ya nwoke ekwughị na ọ gịnị ka o nwere ikwu na-enweghị ihe nwere ikwu ịnụkwa na ọwa onye wetara ewu eji emega ihe ha na berial nwunye di ya nwụrụ ya na-ewetara ihe nnama ya eweta na ewu ọwụ naanị ya wetara ewu nwunye di eke ha wee weta ewu na ke ha na ọ wee ewu ka e wetara emegebu expect iweta nnama na ọ wụ onye ihuru ihu ji onye ihu ọka onye ihuru ihu eme ọka ya sị mba mama na ọwụghụ ihe ọka onye ihuru ihu na abụghị na ọ nwanne ha na ọ na ọ chọghị ikwu ka emejie n'ime mụlọ ngalugbe na okwu na ọ ga-abụkwa vileji and ọ pụọ vileji ọ ma ihe ọ pụtara nwunye nna ya gwawa ya sị na enweghị ihe mere enweghị ofu mkpụrụ ihe mere na ewu ahụ anọ ya ewetaghị na ọ wee ewu eji asọpọtụ ga abụọ ya malite sọwa ashị na ewu ahụ anawo ata ya na berial ewere eshieri berial ewu ahụ abịa claim ha the next first son na ọ gịnị ka ọ na-ekwu na ya nụrụ ihe na nwaanyị a kwuru na ọ ya gwụla ewepụ aka na ọgwụ na ọ na-anụ wepụ aka na ọgwụ na ọ na-anụ a na-ekwu ka a na-ekwu ya abụọ ya tụwa ha nwanne ya nwaanyị ka etoro ya aka dat na ọ ya na mma ya ihe niile mma ya na-eme na ọ dị awe na ha jụọ ya jụpụta ya eziokwu n'ọnụ na ọ ma ihe niile ọ na mma ya ga-ekwu na-enwe ihe mma emere tawa na ma ọ ya na ya abụọ na-ata gburugburu ya gburugburu na ọ na-awụ nwanne ha nwa ha abụọ ga-nọrọ n'ime ụlọ ha ga-achịga na ọ gịnị na-atụ ha ọchị ma ọ bụrụ na diọkpara nna eke kele ugbo doro na mọchụarị ote ka ha na-eji eso wuru n'abalị ha na-ekwu ha na-achị na ha abụọ ma ihe ya na-ekwu ya nọrọ nga gwa dị ma na ọ na ọchọghị igwe ya nke bụ eziokwu na ha ga-apụwa vileji ka e mee ya ebe enwe ha ga-eme enwe onye ga-arịọ mgbaghara enwe onye ga-ekwu ka ọ ga-ekwu ka edozie mana ka a pụọ vileji na lekwe enu lekwe ọla ihe ga-emebi nwaanyị mba nọ mza ọ ya ka nwunye nna ya kpudiri ihu n'ala budo ihu n'ala onye ọbụla na-ele elekọrịta onye elekọrịta mmadụ dị nnọọ mini kọmuniti mmadụ eju ma nwunye ndị omeiwu nwunye nna ya ndị ka elichabere diọkpara ha ma ụmụ ha ndị ka etochiri ndị ka pụtaziri ndị replesiri diọkpara ma ndị ka agba ọbịa ma onye ihu ma onye azụ onye ọbụla na-elekọrịta onwe ya gwawa ha nwunye nna ya sọ onwe ihe o nwere ikwu na o kwuo n'okwu biko
na ya enweghị ya taịm o ji ekpudo ihu n'ala ya achọghị ya si ihe mere n'ụwa na ike ọ karị ya ka e wepụrụ ya ndị obodo na mitin onye ọbụla lashia na ha niile ga-ehekpụrụ gaa ebe obodo na abọị na o dịkwere dị ikwugharị ihe n'okwuru abọị si kpolite ya n'iwu edide na ya ga-ekwu ya nọrọ nga na mitin agbasha nwunye nna ya ka abụọ abịa mitie ya gwa ya sị na ọkwa o chetara mgbe mpa ha biliri na onye ma ihe gburu diọkpara ya kwupụta ya agụkwa ha agha na mpa ya nọ n'okwu a mewezi udedu befe mara ya nwụ ụkwado di ha taa na ihe o kwuru na abụọ ebido ịgba achịcha na okporokwa abụọ gawakwa ebe ahụ ọ na-aga ọ chọọ akpọpụga ya from ụlọ nwaanyị ahụ ka ọ hapụkwa igbe bikọs ha amabeghị ihe gburu papa ha tretịrị na ọ ga-agba nke eziokwu dị ma na nwụ ka nwaanyị a hapụ igbukwe nwa ya ka ọ na-eme ka ọ kọva eziokwu ya gwa nwunye nna ya na ihe o kwuru na okwu nna ya gwa kpa abụọ ya sị na ọ gaghị ehi n'ụlọ ha na otu ochi agbaga mama ya achịcha ka ha hapụ ime ihe ọjọọ ya na nwanne ya asa akụkọ na ndị a ga-egbuli ya na enweghị ha ga-emeli na ụjọ atụla na ya awụ ochie dị mkpa na ya agbaghịrị agbaghị na mgbọrọgwụ ya na o shiri ike n'obodo na mmatụrụ ndụ a ga-ewepụli ndụ ya na ihe bifo ya ekwue na ya ekpebigwene na ya ga-eri ihe nri ihe shiri na ọ hapụga na ụjọ atụla na ọ ya nwawu diọkpara nna ya na nne ka na ya agaghị asọpọtụ ihe ọjọọ n'ime mmụlọ na ha anya n'ihe ọbụla mere na mma ya na ha ga-ejide n'ọya nwunye nna ya elekiri nwunye nna ya dịbọ ya dobulie gaa Dubai lawa na saịdị ka ha nọrọzie ya kpọrọ ọnụ ụlọ ha mma ya na ụmụnne ha abaya mma ya na-agwa ya sị na ọ ya maka o lechara anya na-abụ galadis ya nwa bụ nne ụwawa mma ya sị na ya awụghị onye ọjọọ ya awụghị onye ashị na ya na-agwa ya mgbe niile na o wepụ aka na egwu ọgwụ na o gbuwerelere ụmụnne na o gbusiri ụmụnne ya na-eji eme ọnụ na o gbuchiso ha ka emekwekwana ọfụ ebelala ozi na ya achọwo na o gbuwele na ihe dị bọị nụzi ebe a na-eti onye ọbụla na-ele ihe mege n'ihi na the whole house nọ n'ime kọmpand abịa gbaa ya fens ihe onye omege ka ọ begere na ya seshọn ya welite olu na aga na ihe ọ na-ekwu this boy na-eti ba mme na o wepụ aka na ihe ọjọọ na o kwetakwa ugbo bifo a na-aga obodo na o kwetakwa ugbo na apụkwa obodo ya agụkwa emere ya ebere na ya ga-ekwuchakwuo ndị ka nso ndị ka ọzọ ya na-ekwucha na mitin ahụ ya ghọta na nwatakịrị nwere eke na okwuchabụ sef onye ka nwunye nna ya bịa kọrọ ya aka si ya kpegharịa ha mitin ahụ na ya kpegharịa ha mitin ahụ ka ediskọs arịa ya na enwere ihe enwere ikwu ya gwa nwa ya nwoke so ọ ga-aga kpọtụrụ ndị ka ọzọ na mitin nọ aka kọrọ onye hụrụ onye aza ka ha wụpụtasha ha pụta ha fọ mitin nwunye nna ya bịa gwawe na ya dị sọrị na onye ọbụla gbaghara ya na ya jọsụrụ sị ya wụ sọmbọdị gara enyo anyị zoro azoro na-enweghị nke ya pa na-enweghị ofu mkpụrụ nke ya mere na ọnwụ nghọrị ka a ghọrịrị ya na enwere ebe mmadụ kpụrụ ya gara gaa ịchọ solushọn ihe ga-eme ka diọkpara ya mara ihe ya erute ebe ahụ na demand ekwe ha agwa ya the repercussion wee gwawa ha na ya dị very very sorry na enwere ebe ya gara ka ya mara ma ihe mere nwa ya diọkpara ya ji ọdịhụ sound were ya ihe nwere ya lakpo ya na-ehi ụra akwụ ọbụbe ya ma ihe diọkpara ya ji dị like this ndị omi nwunye die niile diọkpara ha dịcha oke ya wụrụzie diọkpara ka ya gaa ebe ya gara the man na-agwa wedat na agbanwere ụbụrụ nwa ya mgbe o bu ya n'afọ na agbanwere ụbụrụ nwa ya mgbe o bu ya n'afọ and na ọwụghị otu onye ọwụghị mmadụ abụọ na emere ya mitin gbanwere ya diọkpara n'ihi na ama na ọ ga-aba uru na ọ diọkpara ya wụ star na ọya nwa ga-adị ka iroko even though na ọya nwa second ya nwa wụ last wife mana diọkpara ya ekere na ọ ga-adị ka iroko na enwere about 5 witches nọ na compound ha dị ya na ọ ga ha hara meditin na ya elewe na ya ga-azụta ewu ojii wetara ha na ọwụ na ha gọzie ewu ahụ ya ewere ga-akwụnwa na onye ahụ nwaanyị ahụ nga ha hara ga gbanwee diọkpara ya ụbụrụ ya na diọkpara ka ha ga-anwụ na ichiwa anọ nwụrụ nọ na ya ewere ewu nọ ga-enye ha na ọ ga-ele nkịtụ the next person aka ya nọ na ihe mere diọkpara iji gbanwee ụbụrụ diọkpara ya eghewe ọnụ jụwa ese ya kpọrọ ndị omi nwunye die na ọbụla na-atụgburi n'ala ụfọdụ a na-asha pa ụfọdụ ebido nyewa mamịrị ụmụnne ndị ka from his stepmothers akwa na-asụ onye ọmabulite onwe ha so ya egbughị ya gaghagwara ga kpeta onye chọọchị na onye wu witches 5 witches nọ na kọmpand onye gbanwere ụbụrụ ya wichi abụọ ka gbanwere ụbụrụ ya
na onye gbanwere, onye na-agbanwe bụrụ ya onye na-amụghị nwa, na ụdị gịnị, na ọ ga-provide the 5 witches, o na-egbuge ha gbuo na-egbuchi ya, sị ha chere biko na orubeghị ote ya, na ihe na ha emego ugbu na nsogbu gịkwa dị, na ya chere ka anụ okwucha na ọ ka kpa okwu n'ọnụ ya, jụwa esi na otu ugbu na-ozu ke nwunye nna ha ka atọ dị ọkpara ozi ya doro na mọchụarị, na ha enye ihe ya ewu otu ha na-eshi enye ya, si yes na ha enyere ya ewu, na ya ewegala ewu agọzie ewu ahụ, na ha erite ọnọkwala ya na ewu ahụ na ọ nọ n'ọgba, na ọwụ ihe ya gara gị chọwụ ihe mere nwa ya amahụ na ọwụ otu a ka ọ ga-adị. Ha kwuru na 5 witches enwe mgbe ya elega anya na ọwụ ndị kedị ọkpara, ọgwụkwara mgbe ya elega anya na ọwụ ndị omi nwunye di ya, na ya efili na ọwụ ụmụ nkalọ ndị ka bịara abịa, ndị ka bịara ma holiday ma ụmụaka akpa akpo, na ya nwee mgbe ya hanyere na ndị a na-erifa na ọwụ ndị omi nwunye di 5 of them, na nga ha hara mee ihe na diọkpara ha ga-anwụ, na each one diọkpara ya nwụrụ na nwa ya ga-adị a little better, na nwa ya ga-adị better until nga 5 witches diọkpara ha anwụchicha na ọwụ nwa ka ya adị oke dị sound, na ọhịa ihe megere fọ nwa ya, na enweghị nwa ya ga-emetọ na nwa ya emechi ọnụ ya, gwa ya sị oke na ya nọ na ihe o kwuru na kele ugbo kwuru na ọ karịrị ya, na ha ga-apụwa obodo, na ọ ga-ege emenwe explain ebe ahụ n'ọwa ebe ahụ na aka anọ, ha kwekọrọ gawa obodo kọ ekwe agbakọ ụmụnne ndị ke na-alọtaga, ndị ke nọ mege biznes anọfa, ndị ke ọda late half brothers ya toshiri, ndị ke na-anọghị ha niile elotachichakwuo gbawụọ mmadụ eju, ajụwa abụọ ya ko ha ihe n'ugbo ene, ajụwa ha nwunye nna eke nta the 7th wife ya ko ha ihe okoro na compound ha, na obodo hụrụ ọkụ a na-eti ya na-akwụ mememe ya na-akwụ rọrọrọ, ha jụwa esi na nwa ha nwoke ga-eduru na mọchụarị kwana dị ọkpara nwunye na nweta ihe na-ewu ya, si yes na ya galaga ewegere ha ewu na ha gọziele nye ashi ya. So ihe ọ na-akọwa na awụ the 3 anwụọla, onye ka ọ mara n'aka ugbo na ya si ama na ọwụ ha na-eji aka ha egbu onye ha chọrọ igbu, na ihe ha gbugere na ọwụ ndị dị ọkpara, that means ọwụ nwanne ha nwoke nọ from the 4th wife na ọwụ next one otu mgbe ka edoro na mọchụarị, o weta ewu ahụ na otu agụ eweregerele ha ewu ha eme ihe ha na-emebi ihe ewu, eweta ha ewu ahụ na-egbu na berial kele ugbo na nwanne ha nwoke gbo ha lega nga n'ugbo ya wuo ha next one, ya si amahụ ma ya ka ha ga-ewe ya ma nwanyị mba nọ mza ọsọ mmamịrị ebido na-aba ya ma shụọ ọkụ ma mmamịrị afọ ya mma ya kpụrụ ya hụta onwe na ifat na ewu ọha na-atagwana na ifat na ya nwụgwa na asị agaghị eweta dị ewu, ya ga-aga pụta ewu ahụ na village square, ndị mmadụ ha na-ele ewu black ele ewu, asị na ndị omi nwunye nna ya ndị ha bịa chetewezi si yes onye ọbụla chetewe na mgbe nwanne ha ka nwụrụ na ọkwa ewu o wetara ewu, onye ka sị o wetara ewu black ọhịa nwaanyị akwụtaga na family dị united, enwe onye suspect gị ibe ya, a na-ele anya na ihe mere nọ n'oshi outside, ha jụwa ha sọ onye ekpere nwekwa na onye ekpere ya na-ero na mma, ọ gara onye ekpere agwa dat na ọ bụ papa ha, na kedu ihe o nwere ikwu n'ọnwụ di ya, sa aka ya na ụkwụ ya nụ ya ma ihe gburu di ha, so oke na ha ga-akpụ ya ga ịṅụ iyi, na ọ dị mbụ agarawa agbara aga emere nwe ka eri ya, ma ha na-akwụ ya ewu na enwere agbara ka n'ọhụbe na o jikere na ọ ga-aṅụ iyi, ole so kwuchara ihe niile o kwuru eziokwu niile o nwere ikwu ya ekwu engelugbeene na ọwụte o shiri kwuo sị ee na enwere ihe e nyere ha esi enye di ya, na ya ma na ọ ga-egbu ya, ya makwana ma ihe gburu di ya n'ihi na di ya ejibu ha ahụ, ndị omi nwunye nna ya aba ya sị na onye ka ọ sị di eji na di ha na o ji ahụ na ọ gbagbu ndị ya na ọ chọga ọchụ ihe gburu di ọkpara before ya nwụọ just like that, na ya gala ekwu ihe a na ọ gịnị bụ ihe nyere si enye di ha ebe elu na ala ekporo obodo na ya na-akwụ mememememememe na anọ n'elu ya. Eze obodo ha chifu ndị obodo ha ndị ji okwu asị sịga kpoo ụmụnna ya na agwa otu onye hụrụ na ọwụ eke, sịgagaga kpoo ụmụnna ya ka ha nọrọ nga gere ihe nwa ha nwaanyị mere, na ọwụ na ekpecha ya gwacha ụmụnna ihe o mere ka a ga-amasị the next thing to do, na ọwụ ebe a ka okwu n'ugbu a na ọ ga-aga ikpọta ụmụnna ya, na ọ ga-aga ikpọta ụmụnna ya next week, na ụmụnna ya ga-ezukọta abịachi next week, na ọ n'elu ihe ụgbọelu ka nọ n'elu ya ụgbọelu ya sị ka ya kọsata ogododo m na ụjọ na ọ tọgbuole na ụlọ kelere Chineke na onye tụwachitara okwu a niile na ụdị o ji tụwachita ya,
na nwaanyị agalaga zụta ha ewu eji ewu agbuo ha na berial onye kele ugbo enodoro na mọchụarị ya ehojie ha ya gwụrụ ha the next person na ụjọ atụgbuolie na ọ bụ ọkwụ mgbe ụfọdụ ya cheta ihe megide na ọ bụ ọkwụ na-ama ya rorororo na ngwa ụmụ nwoke ibe ya na-etere ugbo etere ụsọ na ya na-ahụta that na onye contribute to this problem 80 to 90% of this problem na ọ papa ya. Na-ele uru nwoke ga-erite n'ịlụ nwaanyị nke mbụ, lụọ ka abụọ, lụọ ka atọ, lụọ ka anọ because na o ji ego nwe ala ya kwa n'ịlụ nwaanyị lụtazie the last one bịa mụọ anọ na ọ mụrụ onye na-adịchaghị sound the woman awoziri ha ekwensu na ọ bụrụ na ọnwa ihe a mere this woman na-igbugide ha ihe ahịa a na-akpọ ọ na-igbugide ha gbuo ma onye ihu ma onye azụ because of ajọ nwaanyị ogoriela isi papa ha eji eme ọnụ mpa ha ji aga mba agụ nwoke a na-atụ egwu ọ gịnị gburu ya nwaanyị. Na ngwa ụmụnne na ịhụnanya a na-akpọ polygamy na o shiri ike na anaghị eji anya ọma abaghị gị bakwa na di a dị very very sure na ịma ihe nọ n'ime ya ya edoo anya na ịma ihe nọ n'ime ya. Ụmụnne m ọhịa nwanne ya nwoke so mbebebịa gbotowara ọnụ na ụlọ kelere Chineke dịkwana very very careful ịnụ ngala ugbo ene enwe otu o si na-eme nwunye ka nshi mụọrọ ṅụ diọkpara mụọrọ ṅụ ada ọ mụọrọ ṅụ ụmụ mana gị na-ahụta ya na ime jurube gị na-agbakwa kpụrụkakpụka ebe ụmụaka nọ na-achọkwa ịlụ nwaanyị na-achọ ihe ga-ebo nwunye ka a sị iji lụkwa ya nwaanyị ya ga-anọ ya pụwa ekwuchi ike gị sị nwa ya na-achọ nwaanyị ibe na di nwanne anyị nwoke si m jie ṅụ dat na obe ṅụm na ke nwoke na-eketekwe in fact mgbe ụfọdụ ya nwa ka a na-ebu ụzọ akwapụ and ndị na-enyekarị nsogbu awụ nwunye ka nta ndị ka nta majority of them not all of them n'ọha maka a na-arịa na ndị ka isi na ịlụrụ nwaanyị ebe ka isi nọ o wee ebe a ka okwu na ndị ka isi a na-ejicha ike achụ nọọ ndị ka ntakịrị a na-adọ ka adọtara ụmụ ha na majority of them not all of them ụfọdụ ndị nwunye ka nta dịkwa oke dị mma mana ihe ọ na-akọwa wụdat na kedu uru ị ga-enweta ya ma ọ bụ na ịlụrụ nwaanyị nwunye nga mụọra ṅụ ụmụ gịkwa na ịlụ nwaanyị ka abụọ ọ mụrụ ṅụ diọkpara mụọra ṅụ osiri diọkpara mụgide ntị gị na ya bụ asụ na amụjule gị gawakwa again ga-alụwa na papa ya so mee onwe ya na mgbe ụfọdụ ya na-ajụ mama ya so gịnị ka otu gị na nwoke ji nwaanyị nwoke mụrụ lụrụ oke mbụ lụọ ka abụọ lụọ ka atọ lụọ ọbịa wuo the fourth wife na mgbe ụfọdụ crowd na-eme na compound ya na ọ na-adị stọfi ya na-ajụ onwe si kedu otu ihe siri ha onwe ya ba na ya na-awụ ya jụọ mma ya ajụjụ si nna ya ghara dịle na ya ma nna ha oji ọgwụ alụ ya kwesị enweghị dịka ọgwụ n'ọwa akpịrị ọ hụrụ nwoke ji ego n'ọwa akpịrị enwe ihe ọzọ n'ọwa akpịrị ya gwa mme agwụwa ya si so ya mere n'ihe ọjọọ mụ na igbu ene n'ọwụ na ya mere ihe ọjọọ mụ ya na ọ dịbeghị late na ọwa hụbeghị ndị mara udo gbuo onwe ha n'ọwa ha lụrụ arụ ha mma na ndụ ha ọrụ ha mma na ya lekwe sniper ṅụ na enide ya nwahara nwa kwesị onye ọhịa na ya na ya bụ ka emeghe na arụ mma n'oke mgbe ekwe kwụsị ịjụ mmanya ụdịka ajụjụ a sometimes ya na ya na-ele compound ya eshi ele mmadụ ya na-achọ ịnụkwa today center na-akpụzi ha mini community you can imagine that ọ gịnị butere ọwụ papa ọ na mpa ha alụghị the seventh wife ka ishi ya nwee onye akụkọ ka ha enwe nsogbu Chineke just select ya good wives ma ụmụ ha ma gịnị dị united eji obi eme ya nwe onye nwere obi iwepụ ndụ mmadụ ibe until ya ga-alụ ke second wife ke seventh wife seventh ọkwa ya ka a na-arịa na ụmụnne m ọsọ m gwa unu kelere Chineke ma werekwana ihe mere ya wee mụrụ akụ na ịnidikwa ha ịlụ seventh one before nsogbu adịrị na gị bi udo ya marriage ọ na gị na nwunye ṅụ mụrụ ụmụ n'ụlọ chụka aka n'ụzọ ụmụ ụlọ dịsị kpọkakpọka second wife kpọkakpọka ahụ obere nwa asị ke na ọ dị yọng ọ dị gị aga lụbata na mgbe ụfọdụ ọ nwoke na-asọfa ya ọ wụ oji ka ọsọ mbe ji unu na unu kelekwere na ya Chineke na n'ihi na ọwụ ọnwa mara ya n'aka na ọwụ ya according to nwunye nna ya ke seventh wife nwunye nna ya ka asaa na otu o si ebute agụrụga ụmụnne na ọwụzi ya nwa wụtọ ahụ na-elichara kele ugbo a na-egbu ewu ahụ and ya nwa na-enwekwa na m gwa unu kelere ya Chineke na next week ọ ga-akpọ ụmụnna ya abịa amara the next thing to do ụmụnne m ya na-akụ ihe ke akpata oyi na-awụ nwe nnọọ ihe unu ga-agwa ya ọsọ unu kelere Chineke ma werekwa akụkọ ya wee mee gịnị wee mụrụ akụ unu ahụ na ihe kpatara n'ụfọdụ ndị mmadụ anaghị eri nri na beria ama m oke ndị Igbo shiri do Baịbụl si soro ndị na-achị ọchịchị soro ndị na-akwa akwa
ọrụ bụ ụka ka ndị ọcha akawo ihe na-eme n'ihi na ndị ọcha na ala bekee onye ya nwụrụ ihe niile ga-abịara ebere ala yiri blak gaa na cemetery elichaa ya asị ya sọrị alasha anaghị eshi afụ oshi. Ugbu a ka m ghọtara ihe mpakwa okwu m ji ọ na-ekwe eri nri berial buru enyi shekwa ya n'ala na-eri nri berial ya sị ebe a na-akwa akwa arụ maka eriju afọ ebe ahụ ọ naghị ekwe eri nri berial ịkpa ya aka n'ọnụ ya sọ ọwụghị ozu ya na ya amaghị ihe gburu ya makwana ihe eji akwaga na ọwụghị ozu ya ekwelukwa o nweghị ike ịga berial ya eri nri ama ya ama ọ naghị eri nri na berial ọ ga-abịa bepụcha ndị na-ebe akwa ndị na-ele ndị na-eri na na-eke na-ebu uche na-akpa ihe asọ nri berial na-eke mpakwukwu m na-ahụta na ọnwụ nri ụmụ mmụọ nọ na-ekwe eri ime elu mmadụ asọ na eri. Ugbu a ka m hụrụ ihe dịsmanụ jiri ọ naghị ịga ya ọsọkwa na ugbu a na-agụ dị anaghị eri ya sị ihe ediri mmadụ na ọwụ mmadụ ka akwaga na ọwụ ebe a na-eri uju na ọwụghị ozi onye nwụrụ na ọwụghị nwe otu o shiri let ya ma ihe eji akwaga. So ọ nwere ihe nwere ike iji mee gbuo shie na berial ya eme ndị ọzọ ndị dị ndụ affect. Ụmụnne m na-anụkwanụ ọsọ na okelere Chineke unu werekwere ya wee mụrụ akụ ịnụ ngala ugbo ine biko ọwụkwa ma ị ga na-emekwe ka mpakwa okwu m ga-ega berial ga-enwe ihe eshi elu shi ala ebe ahụ ga-ebepụrụ ha ga-ịlawa because the way the matter ji agaga na ọ mmadụ ka a na-arịa. Ọsọ unu kelere Chineke jara ya Jehova mma n'ihi na onye na chi eso na ya ma wụ na ya dị innocent ọwụkwa na ya wụ na ya dị righteous mana ya ma ihe Chineke ji napụta ya o rute n'aka ya Chineke sọwashi na ọ ga-eme o rutere n'aka ya Chineke sị na ọ gaghị eme na unu kelere Chineke na ya ga na-ekwupụta ịdị mma Chineke ruo oge ọnwụ ya. Ụmụnne m ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị unu.